ọnụ ka ọ na-ara Asika 2015 ọgba Asika bụ ọgba eji eje mba n'obosi ụkwala. Ọgba Asika bụ ọgba eji eje mba n'ụwa niile. Fa kwesịrị ekwesị o, fa tolule etolu o, fa zulu keme. Ọgba Asika bụ odezuligbo. Asika Diamond, Asika Diamond, Asika Oboshi. Ọgba Asika lulelu, Ọgba Asika zulu keme, Ọgba Asika etulugo n'ugo, Ọgba Asika anyị nwe mmeli. Olu n'Igbo bịa kilie na Asika na-egwu o. Ọgba Asika anyị etije na n'ogbe, Asika anyị etogo ọgbọ, obodo a na-ara n'ojinjinjim. Ọkọ melụnụ ndị be anyị. Asika 2015 ọ na-aragonu ka nja. Ọkwa na-ekwe ịtụ ọgba ọkụlụ o wee bụrụ ọgba Asika nọ n'egwu. Asika 2015 mgbanụ anyị ejebelu o wee bụrụ ụmụ ya ọ dị ndị be anyị asị na ọkwa na aka mere asụ mgbakọ akwa na o mezi atụ a na-ene Amara na Eze Nwaọsha, Joseph Ekoyiba akụzie, Christian Ochokwufa, James Okoye, Eze Nwabude, Nathan Ọnụọra, a na-atụtụ ọfọ, Emmanuel Ọnwụnụmaya, Christopher Mbọgụ, Obi Ekwe Nwaokolo na Nwudoye Nwosufa bụ ndị kpọkọbara ọgba maka na asị na ọgba yiri ayịrị ọkwesị ekwesị. Ọ ka o melụ ọgba bidoro nzukọ n'ụlọ kpọọ ya inu mgba erutefu ofu ite otu nkwụ aka nzukọ a na-amịtali afụ wee na-atụkalị ka ọgba ga-esi wee gaa n'iru. Ka ọgba kwudosiri onye mbụ na mbụ bụlụfe onye ndu wee bụrụ omezi atụ a na-ene Eze Nwabude wee bụrụ osoto ya ka emesiala indipendent na 1960. Ọgba agbasaba nwebe ngalaba emerụba onye ndufa bụ omezi atụ a na-ene wee naba mmụọ. Eze Nwabude wee bụrụ onye ndufa, Christopher Ochokwu wee bụrụ onye osoto ya. Ọ dị na 1961 ọgba nwee ngalaba isi owulu obosi nke emere Ernest Aṅantị bụrụ onye ndufa. Ọ dị na 1962 ọgba wee nọkọ wee sị na felugokwonogi zara afa maka na ndị be anyị tụrụ inu si na nwata gafee ọdee nwụrụ ajụba ọdee na-anụ maọbụ ọdee ka ọ na-anụ. Ọ ka o melụ Eze Nwabude wee dụrụ ọgba ma wee
iche n'oge ọchịchị eze Nwabude. Fa agbalụ mmanwụ dị iche iche dịka Agaba Ntuebi, Igbo Enyi, mmanwụ Ijele, ife ndị ọzọ gasị. Fa nyekwara aka dị egwu n'idozi obodo Obosi. Ọgbasịka na ọgbọ ofu onu jikọtara aka wee chịkọba otu a na-akpọ Council of Age Grades, otu na-achịkọba ọgbọ nne dị n'Obosi. Ọ dị na 1994 Fachipu jebe Ọka jee weta akwụkwọ asambodo ikike njirimara otu a nke emekwala eze Nwabude President General izizi nke otu a, ebe Chukwu ra ife ka ndụ bụ aka na-edelufe akwụkwọ. Site na 1961 wee ruo na 1995, arọ 34 kwụ ọkụ n'ọnụ ka eze Nwabude lụrụ ọrụ dịka onye isi nchịkọba ọgbọ a. Ndị be anyị, ọ dị ọkwa na ofele maka na onye a na-ekwu nwere ife ọ na-eme ka onye na-eme ka ude ya na-ede. Ọ ka o mere. Ọkwa ya ka eze na ndị ichie ji wee na-esi anya wee sị mba na ọrụ ọ na-alụ na mbọ ọ na-agba n'Obosi erika, wee senya rọgota ọ banye na eze na ndị ichie ka onye aka wee na-achịkọba wee na-atụ ọlụ maka ọganiru Obosi. O wee gbagolu wee chie ya Onowu ngalaba osimiri. Enwekwaziri ndị so wee na-agba mbọ ka Ọgbasịka wee na-aga n'iru. Mmadụ dịka Ogbueshi Godwin Ichu, Omenife Obosi. Anyị jikwa ohere a wee na-ekene ezekutiv Ọgbasịka niile, na-ekenekwa n'ụzọ pụrụ iche Ogbueshi Josiah Mgbemegwuna, aka na-edelu Ọgbasịka akwụkwọ. Anyị na-asị ka Chineke gọzie ndị Ọgbasịka niile, wee na-asị na dịka unu tosi ọgba na Chineke ga-eji ogologo ndụ wee chọọ unu mma. Unu tosi ọgba unu ga-etokwasikwa narị isi ike. Anyị sị ka Chukwu abịa ma gọzie unu n'afa Jizọs. Eyi asịka asịka etogo Ọgbasịka etulugo n'ugo, asịka etogo Ọgbasịka etulugo n'ugo, asịka dono ịgba mmanwụ egwu, asịka dono Ọgbasịka bụkwanụ ndị nwe egwu, asịka dono anyị ekole egwu. Anyanwa ije sayem ije afọ ekwuru ka a na-eme o. Eyi ọ nwere ndị si ka ekene ebe Chineke n'ụzọ pụrụ iche. Anyị wee were ohere wee na-ekene isi na-ebu ogidi na-ebu ọgba eri mgbe bụ Ogbueshi Anthony eze Nwabude, Onowu ngalaba osimiri, Onowu ọnụ iyi, Onowu si n'ụmụ Ọbanaka na Odogwu Ezuga na Ụmụde Ezuga n'iru Obosi. Oke nwa mụrụ nwa dị anị na be ndị bandị egwu igiligi, ụmụ eze isi na ụmụ eze Chime na ụmụ Ọtụ Obosi. Nwanne nwe okoloru ara mee ibe na-akpọ ofu onye. Akwala Onowu kwuru wee sị mba m na-ada anwụ nwa na-eti na Ọgbasịka ga m ife ibe famịlị. Ọgbụ ife adịgo meli ya, ọ bụ Udoka mee ya, ọ na-abụzi Ọgbasịka ka ọ ga-anyị mbanụ. O wee tisi wee bụrụ isi na-ebu ogidi. O wee sị na ya ga-afụ maka ya na onye mere ife ọgbọ ya melụ ọ bụrụ alụ. Onowu isokwa n'ụtọ ọgba ịkwatụla eshi aghala wee si ụwa bịa riwe ive na olili abụrụ ọnụ nkavio. Onye a na-ekwu nwere ife ọ na-eme. Onowu Obosi Ọgbasịka nara ka nja aka mele azụ mgbakọ izulu ka eme. Onowu ngalaba osimiri, Onowu ọnụ iyi, Onowu Ochikobulu, Onowu egwu anyị ọkpa. Ka onye na-eme ka ekwe na-akpọ ya, anyị na-ekene gị na-asị ka Chineke were arụ ike wee chọọ gị mma. Itosi ọgba tụta ngọzi pụrụ iche n'aka Chineke n'afa Jizọs. Sonye ije ije Onowu ngalaba osimiri. Anyị na-ekenekwa Ogbueshi Godwin Ichu, Omenife Obosi, Omenife si n'ụmụ Chi Akwelu na Ụmụde Ezuga n'iru Obosi. Nnukwu nwa mụrụ nwa dị anị na be ndị be Chigbo na Obi na-agụ ire. Omenife bụ nwa Isaac anyị egbu na amụ Ichu, Ede Obosi, Ede girigirigi. The immediate past president Ọgbasịka Omenife, anyị si na ọ ga-adịle gị mma n'afa Jizọs. Sonye ije Omenife
obosi ọnwa si n'ụmụ anyị ka na-elie m n'ụmụ ikwele eboro ya family ụmụọtụ obosi ọnwa mụrụ nwa dị anyị na be Ogbuechi Daniel Azubike n'obi na-agụ iri obosi the chairman managing director Alco Oil Nigeria Limited ọnwa obosi ekene o nwebe aṅụrị na ọ bụrụ gị mere ụwa ije ọnwa aha nwanyị nọkwudechi Florence Onyekachukwu azọ gịnị ọnọchie Abadagụ Nwashi Frederick Nwadike Jibụike Anene n'ụmụ eze agụ ụmụọtụ obosi Lady Nat nke Good Shepherd ekene o onye jibu ọkwa Deputy Director Finance and Supply Ministry of Works Ọka tupu ọ naba ezumike nka nne mụrụ ọmụrụ mama ọkwanichie Dr. Chinedu Oyemmadụ Odogwu Obosi na odozi akụ ya enyi nwaanyị Ugo Ogolimobi dị ya aka Chineke ji agwọ ọrịa na mba Amerịka ya na ezinụlọ ya akwanụ fasị gị nwebe aṅụrị gị gbalibe egwu gị na-azọrọ ije mmadụ zụrụ gị ụkwụ gbụọ gị uwolo ngwa na-enwere aṅụrị ije nwaanyị nọkwudechi Cecilia Mmadụka nwunye Eugene Ọchịlị Mmadụka Chinyere Ugo n'ụmụdo ezuga n'iru obosi nwa Michael nwoke afọ aṅa ntị n'okpu na mmiri n'ụmụ Oliobi n'ụmụdo ezuga n'iru obosi nwanne Harriman nnukwu nwaanyị nwa mụnwa dị anyị na be ndị be ezu oke ebozue n'iru obosi achanue agbalaka ibi ya ogo arụ ka akwa ka e na-etu gị nne mụlụ ọmụmụ ọkwa ka ndị ụka ji wee nese ya wee chie gị ezi nne mụlụ Uche Iweka Oliakụ Ezebudo Iweka malịba aṅụrị na ọ bụrụ gị mere ụwa nne ije anyanwa Ogbuechi Nze Nwabike Obienyi Ugo na-abọ nwa ebe esi afụ ego Obienyi n'ụmụ eze isi n'ụmụ eze Chime na ụmụọtụ obosi nnukwu nwa mụrụ nwa dị anyị na be eze Ugo nne ya ụzọ agbala n'Ibolo Oraifite nke dị n'okpuru ọchịchị Ekwusigo na Anambra steeti Obienyi Ugo na-abụ mgbe na-eweli egwu ije sawam Obienyi Ugo na-abụ weli agaba asị ka etogo ọgba sị ka etulu ugo n'ugo asị ka etogo ọgba sị ka etulu ugo n'ugo asị ka dono ịgba mmanwụ egwu asị ka dono ma gbasị ka bụkwanụ ndị nwe egwu asị ka dono anyị ekolo egwu nwaanyị nọkwudechi nwaka ego Eunice Ejikeme nwunye Walter Okechukwu Ejikeme n'iru obosi nwa Obi Chebe Agịna n'ụmụ Ogbo n'ụka amụma obosi nnukwu nwa mụrụ nwa dị anyị na be Gospel Okonkwo n'ụmụ Oko n'ụmụ Udualọ n'ụka amụma obosi Akụdenu nne mụrụ ọmụmụ ọkwanụ gị mụrụ nnukwu nwa Ifeanyị Ejikeme odu ekene o na-eweli ije na-eweli egwu aha akụdenu aha akụdụ n'ịgbagada eyi nwaanyị nọkwudechi Roslyn Ekwutọsị Emodi nwa Ike bụ Ife Arinze n'ụmụ Ilefi na Ikwele Ebo n'ụmụọtụ obosi nnukwu nwa mụrụ nwa dị anyị na be ndị be nwe ogem n'iri obosi Abadagụ Abada Nweze akwa George ka e na-etu gị nne dị mma ngwa na-eweli egwu selibe Abadatorụja ọka omelụ nwaanyị nọkwudechi Eunice Afulenu Ọnụọra nwunye Eugene Ọnụọra nkili eju afọ nke nagolu mmụọ chai n'ụmụ Obi n'ụmụ eze n'iru obosi nwa mụrụ nwa dị anyị n'ụmụ eze Chiamalụ n'ụka amụma obosi amụma Obi na mmiri Abadagụ ndị nne m o ji nwayọ nwaanyị ka a na-etu gị ezi nne alụ eyi mgba na-ewele egwu aha sawam eyi nwaanyị nọkwudechi Joy Ekwutọsị Okoye ụlọ akụ nwunye Samuel Chukwuka Nnene Okoye n'ụmụ Egbe ụmụ Nweshi nwa Arakwe n'ụmụ Ọdụ n'ụmụ Onyedị na mbụ n'ụmụ eze Chiamalụ n'ụga amụma obosi nwa mụrụ nwa dị anyị n'Isu Ọba
nke dị n'okpuru ọchịchị Idemili South. Ụlọ akụ akụdo enu nne mụlụ ọmụmụ ọkwanụ gị mụlụ enwelu m okwu nwunye Pius ogbo ọgụ na Ụmụọta nwechie ndị ga-etogokwa n'ọgbọ mgbasara ewelibe egwu ije aha ije selibe ọ ka o melụ nwaanyị n'okpudo echi Edna Ngozi Osuno eruru ugo ka a na-etu gị nwaanyị ọma nwunye Nelson Osuno Nwadịakụ ụmụ mmadụ abụ na Ụmụọfọ na Makwumobosi ike bichila ekpe erule bụ nwa ogbuechi Michael Anyafụlụ na Ụmụọta na Ụmụanyị ọnwụ na Ụmụudeji ilo n'ire Obosi nwa mụrụ nwa dị anyị Obi Edo n'ire erule nwa mmaanyị o nwelego ka a na-etu gị o nwelego ụmụ ire grandmother ndị apụga ekene o na-eweli egwu na ọbụrụ gị melụwa ngwa selibe weli ya erulu nwa mma weli ya gaba ogbuechi Nathan Chideze Ọnụọra egbe ebue na ụmụ abụọ n'ire Obosi nnukwu nwa mụrụ nwa dị anyị na be ndị bụ aga na-agbalụ mmụọ na ụmụ eze n'ire Obosi ogbuechi ngwa welube egwu na-eweli ya ngwa ije anyanwa ije nwaanyị n'okpudo echi nwanne ka Ọkanụ Oji Azụ nwunye Ọja na Ọkanụ na ụmụ Ogboja na ụmụ Ogboo na ugwu enu na ụga ama Obosi nwaanyị gba ọgụ ebu na amụ na omesiri ike na oli mmụọ na Makwumobosi nnukwu nwa mụrụ nwa dị anyị n'ọba oli ego ụmụ agbala Oji Azụ eme ụlị Oji Amaka ngwa na-eweli egwu ije aha ọgbasịka bụ ndị nwe egwu a wee na-asị ka Chineke gọzie ndị niile eme ịtụ ọgbọ Obosi aga n'iru ọfụma anyị wee na-ekene n'ụzọ pụrụ iche the planning committee ndị chịkọbara ịtụ ọgbọ Obosi 2015 mmadụ dịka Ichie Hyman Udemba aka mkposi na-agwọ ọrịa na ndị niile nyere aka n'ụzọ pụrụ iche ịfụ na ịtụ ọgbọ 2015 gaa n'iru ọfụma gbaweliba na egwu a ngwanụ ije aka o melụ mụ bụ ọnụ ọgwa Obosi ihe m nke mee ọ dị na-asị ka Chineke gọzie onye ọbụla n'afa Jizọs amen. Asị ka etogo ọgba asị ka etulugo n'ugo asị ka etogo ọgba asị ka etulugo n'ugo asị ka dono ịgba mmanwụ asị ka dono agba asị ka abụba ndị egwu asị ka dono anyị ekolo egwu anyị ekolo egwu President of ODU branch president akataka isi na ọ ga-adịrị ndị ọgbasịka mma Sir Oke Nwalokwu Nwayo BJ the President General ODU Jos Chairman Managing Director Moscow Group of Companies ọ na-ekene ndị ọgbasịka Mr. Emeka Ebunam ọkụ nwa Obosi the Managing Director Emi Brass Company na-ekene ọgbasịka niile Honorable Ken Ifeatu Obi Omelora Obosi Omelora niile the Chief Executive Officer Atlantic Oil Services ọ na-ekele ndị ọgbasịka Mr. Philip Ikazọ Nnabuenyi Group Managing Director Keystone Bank na-ekelekwa ndị ọgbasịka Savitume Ọhamadike Igbo niile na-ekele ọgbasịka na-ekele Obosi niile na-asị na ọ ga-adịlefa mma Emperor and Empress Baywood Ibe Baywood Continentals na-ekele ndị ọgbasịka niile enyi nwanyị agbalatijila ọdụ Ada Obosi anyị na-ekele gị Mr. Anthony Chukwuezugo Ikom Zion maka ibie ugo na-abụ na-ekele ọgbasịka Mr. and Mrs. Tochukwu Anyaọkụ nwa Chinemelu Nwanne Obosi Managing Director Delight Comfort Hotels Obosi ya na oliakụ ya Ifeọma Anyaọkụ ịdịka achọ ma na-ekele ọgbasịka na-ekelekwa Chineke maka ụmụ ejima